Aya, Kafai. Yeah, man, Kafai. Oye, be. Onye Ubini. Cannot. Kafai. Raise your voice. Oye, be. I'm on Ebonyi State. We are Kesa Ebonyi State. You go local government. Yes. Kebunus. I see Opunka. Opunka come. Ifara Punu. Biafra Liberation Army. Okay, Biafra Liberation Army. Yes. Okay, Keba Cherun. Na Chicken Point. Na Chicken Point, Kebun Neje. I need a mission. Ogun mission. Yes. Okay. Anywhere, all these properties. Anywhere. Akuru wa yabi. Wa. Undeba yunu n'anya. Ndị awo Liberation Army. Ebe ka Buhari inanya ya wa ọgwụ ha. Ebe ka Buhari wo rezi Ogunka. Na checking point ka anyị nọ today. Wherefore I draw her down. Udabara Bush. We search bar. We want to see all these items. Where do I ever need? As now need for mission. I want more of the mission ever need. And we put our officer. Raise your face. And we put our officer. Inanya, if we were, before we are, if we are in the, if we go to her, before they are buried, Uniform. their logo. With their new gun. That is it. You can see the logo. United States of Biafra. United States of Biafra. Na kamera. Ịma na ọ ya bụ na-ekwu mgbe nọ na comment section na-akpọ m Sabo Fulani Blood agent of Zoo. Kedu ndị jide efa kịta ya tinye na fa na-asụ ofu asụsụ? If you like, gee ntị n'ozi ọma m na-ezighị, mana one day ifuru ofu aka gị na-aba ga-aghọghị ofu aka. Akwụnụ ya abụ nụ ọ bụ na ị na-efuru m ebe ị ga-anọ ebe ọ ọbụla m na-akpọ ana m ekwu okwu ogbu nke kamp ụmụnze kamp and other camp dịgasị na those area ma ọbọjị nwere anụrụ m na o nwere nke mini one aba nwere n'ọbọjị. Yes, do you understand what I'm saying? Mpụta ebe ahụ ga na-agwa gị the honest truth. Agwara gị sị gị ife ọbụla gbasara ndị Igbo bụ anyụkọ mamịrị ọgbọ